Tata bụ n'afọ ma bụrụ ụbọchị nke mbụ n'ọnwa nke ikpeazụ n'arọ 2025 ma bụrụ ọnwa ọfụ. Akpọkọ m mmụọ niile na-eri oke n'afọ sị ka afọ a fọtara anyị ihe ọma, ma fọkwara anyị ihe ọjọọ. Chukwu okike pụrụ ime ihe niile, Chukwu ọma, sị ka otito niile, ka ọjịja mma niile, ka echisi niile, ka mbuli elu niile richasịara gị bụ Chukwu okike, bido n'ebi. Akpọkọ m mmụọ niile na-eri oke n'ụbọchị taa, ndị n'ọrụ, ahịa ọma amara n'isi ndị Friends of the Temple, Children of the Temple, members of Ordinary and Restoration Evangelical Mission and Consecrated Group all over the world. Ahịa ọma ndụ nka nka n'isi unu, si na ọnwa ọfụ a ga-ewetara unu ihe ọfụ, na ọ ga-ewetara unu ego ọfụ, na ọ ga-ewetara unu arụ ike ọfụ, na ife ọfụ ga na-eme n'ezinụlọ dị iche iche, na ife ọfụ ha batara n'ezinụlọ unu ga-abata, na ihe kwụsịrị ndị ọzọ ama akwụsị unu, ihe ọfụ ga-ebe na ndụ unu, ego ọfụ ga-abịa, mbụ na elu ọfụ ga-abịa, ife ọfụ ka na-aga n'ọnwa ọfụ a, n'isi nwoke na isi nwaanyị. Ekwukwa m na distance abụrụ ebara ya, ebe ọ bụ na onye adọ na wee cheta ihe anyị na-eme na temple, a sị m ọmaka beri ya, ma ndị n'obodo oyibo, ma ndị na-ebe mba dị iche iche. A sị m ndị ihe ọfụ ga-emere ụnụ, ndị na-achọ dọkụmentị ọfụ, ndị na-achọ mbuli elu ọfụ, ndị na-achọ ịpụta ihe ọfụ. A sị m ihe ọfụ kpọgbu ụlọ iru, dị ihe kwụsịrị ndị ọzọ ama kwụsị ụnụ. A sịrị m ma ndị nwoke ma ndị nwaanyị, ihe a bụ na ihe onye na-achọ ya nweta, ndị na-achọ di ha nweta di, ndị na-achọ nwunye ha nweta nwunye. Ndị ọnọdụ ha dị ana n'ụbọchị ọnwa ọfụ a, a sị m ihe ọfụ mmemme n'isi ụnụ nọ ọrụ ogo dị elu, ahịa ọmụ ndụ nka nka n'isi ụnụ. A sị m na ụnụ ahịa nkwọ na ha anwụ, mara ụnụ ahịa efufe na ha efuela. A sị m na ụnụ ga-ejere obodo, ụnụ ga-ada n'obodo, mkpụrụ ụzọ ga-erubere ụlọ isi. Ọnwụ nwụrụ ndị ọzọ anyị gburu ụnụ, ihe ndachi dawa ndị ọzọ ama adachi ụnụ, ọ ga-adịrị ụnụ niile mma. Ụnụ ga-ejere obodo, ụnụ ga-ada n'obodo. A sị na ọnwa ọfụ a dị ihe niile ụnụ enwetara n'ọnwa ndị gara aga, n'ọnwa ọfụ a na ọ ga-abụ ụka ụnụ. A sị m na ụnụ ga-eje n'obodo, na-arụ obodo, ụnụ ga-adịkwa maka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ahịa ọmụ mbuli elu ọfụ n'isi ụnụ niile, si na ọnwa a bụrụ ọnwa Sagittarius, na ọ ga-adịrị ụnụ niile mma. Dịka onye nchụaja, ekwubie m okwu si ndụ nka nka n'isi ụnụ niile, ka ha rabụ ndị ga-eme njem n'ụbọchị taa, n'okporo ụzọ ga-erubere ụnụ isi. Ndị sịrị ụnụ baịbaị ga-asịkwa ụnụ nnọọ. Ndị niile nọ n'obodo adị mmadụ, ihe ọma dị iche meela ụnụ. A sị na ọ ya tụrụ ụnụ mma, ihe ọfụ ya mee na ndụ ụnụ. Ebe ọ bụ na onye anọ na wee chee na isi wee ya ụta, a sị m na gaziela ụnụ. Ahịa ọma amara na mbuli elu n'isi ụnụ, si na nwoke ajọ nwoke ahụ egburokwa ụnụ, ajọ nwaanyị ahụ egburu ụnụ, si na aja ahụ egburu ụnụ, na onwere onye ọ bụ onye otu anyị achọ n'ime ara. Nọ ihe m kwuru dịka onye nchụaja. Ekpere ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke ebegoro m ya, ya gazie. May the blessing of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you dominate. May you prosper. May this new month bring new things.